to make you proud. I want to kiss your feet and walk with you, oh Jesus. I want to make you smile. I want to make you proud, oh. Yeah, say Jesus, oh. Hey, I want to kiss your feet. I want to hold your hand, oh. Yeah, Jesus, Jesus, I want to make you proud, oh. Jesus. I get put to moon in on also. Monday can on. I got your chicken. Go stay here on a hano. Come on, what your program is. I got that was Yakaraka. I got your chicken. Can you not lose that? Go to the hand with all. Jesus. In Jesus' name, in the mighty name of Jesus. Our Father, Lord, the King of glory, the Lord of lords, ancient of days, I am that I am, the beginning and the end, the soon coming King, the everlasting Jehovah, the Shekinah glory, Jehovah Nissi, Jehovah Shammah, Jehovah Rapha, Jehovah Elohim, Jehovah our Ebenezer. That you will reverence your name because there is none like you and there is none to compare with you. Baba, be thou exalted and magnified. Father, be thou exalted and magnified. That you receive all the glory. Father, receive all the honor. Father, receive all the thanksgiving. Father, receive all the adoration in the name of Jesus Christ. Baba, we are sinners, O Lord. We have sinned against you in many ways, knowingly and unknowingly, consciously and subconsciously. To the meditation of our heart, by the thinkers of our heart, by our character, by our behavior, by our footsteps. Baba, we plead that you use the blood that is shed on the cross of Calvary. The blood has become more good things, more thunderous things than the blood of Abel. Abba, Father, to erase all our sins and our iniquities. Abba, Father, forgive us, O Lord. Every sin that the enemies are using against us, Baba, we ask for your mercies. Daddy, we ask for your mercies in the name of Jesus Christ. Abba, Father, we welcome you. Baba, come and take absolute control. Baba, come and take absolute control. Father, everything that we are going to do here today, Baba, we present it to your bouquet. Holy Spirit divine, Father, come and take absolute control in the name of Jesus Christ. Father, rise against every force, every altar that shall rise against this gathering, every witchcraft activities, every native altar on assignment, any altar, any man, any woman, young or old, against this gathering, against your servant, against any life in this gathering, Lord. Baba will come against them in the name of Jesus Christ. Father will pass a decree that the house will never perform the enterprise. In the mighty name of Jesus Christ. Baba, you stand in your word in the book of Matthew chapter
shall be loose in heaven. Father, we bind every activities. Father, we bind every gathering that is not of you. Father, we bind them. Father, we silence them. In the name of Jesus Christ of Nazareth. Father, we lose anybody that enemies are holding captive. Father, we lose them in the name of Jesus Christ. Father, you send your word in the book of Isaiah that even the lawful captive shall be set free. Abba, Father, we set free, oh Lord, any man, any woman under these days that the enemies are holding captive. Father, we set them free in the name of Jesus Christ of Nazareth. Baba, we set them free in the name of Jesus Christ. That is send your word in the book of John chapter 14 verse 14 that if we ask anything in your name that we do it, Baba, we ask for your presence. Father, we ask for your presence. Father, take absolute control. Baba, take absolute control. In the name of Jesus Christ. Father, your ministers, oh Lord, who you be using to minister to us, Abba, Father, will soak them with the blood of Jesus Christ. Father, put your word in their mouth. Father, direct them, oh Lord. Abba, Father, direct them, oh Lord, in the name of Jesus Christ. Father, rise against every forces that shall rise against them. Father, we cover this gathering with the blood of Jesus Christ. On everything that we are going to do today, Baba, we cover it with the blood of Jesus Christ. Thank you, merciful Messiah. Be thou exalted and magnified. Thank you, Elohim. Be thou exalted and magnified. For in Jesus' mighty name we pray. I need a match in that junction. May I take a what I never heard. Better when I with you.
you power over every darkness. In the name of Jesus. Now, over Jesus, you are redeemed from every attack. In the name of Jesus. Here in our body now, but very sensitive. The first assignment you can see one of the make us make us I can march to that place. I may make a assignment. I wear a answer. Get any man at Chineke.
I chọn nige wetara anyị osisi anyị ga-abụ gee ntị ịma na sometimes ọ bụrụ na na-ekwu ha ịma nghọta ka inwe a kpọchara akpọchi akpọchiri ka ụzọ ọ na-agara ndị mmadụ na mma kwa ya ọhịa ji kpọchie ọkwa mmadụ ka akpọchiri akara aka akpati nwe ya edebere ebe a ọ ka mmadụ dị ndụ ọkwa mana mmadụ ka e gburu ebe a mana Chineke si na onye iro na-abịa ka o gbuo ozu ma laa n'iyi mana ya onwe ya bụ Chineke na-abịa ka anyị nwee ndụ nwebiga ya oke ị na nye m na-ekwu ihe a jiri fọnị bụ na ịma dị ka ọngị nwa na ebe a ịma dị ka ọngị ka gbara afa gị tinye ebe a ịma na-enwere ike ọbụkwanụ mmadụ onye na ebe a ka afọ ya dị ebe a hello ifuga ihe Chineke ji sie ịbaba ebe a ifuga eme na ya ma mgbachi nkịtị na ihe a dị ebe a nwere ka ọ bụrụ onye na ebe a dị ebe a n'ihi nke a ka eji mee ka ọbara mmadụ pụta ihe ka o wee laa ọrụ niile nke ekwensu n'iyi n'abalị a anyị nwere just one single mandate Chineke si are you with us? Last week ka enwere ọtụtụ mmụọ nwara ka ha gbuo anyị amara ọtụtụ n'imu na amara but I'm just telling you mana n'ihi na Chineke nọnyere anyị Bible si onye ga-emegide anyị because we are alive standing here anyị na-enye iwu ihe niile na-emegide gị n'abalị a ka ọ na-ebi asị ihe niile na-emegide gị n'abalị a ka ọ na-ebi gee ntị ọ bụ na abalị anyị abụ ọzọ ị ga-ekpe ekpere sincerely from your heart nke a bụ nke anyị fụrụ anya enwe ndị anya afụrụ anya ị na nye m na-ekweba ị ga-agwa Chineke gee ntị ị na nye m na-ekwu otu n'ime unu throughout this week you have been fasting and ije go na altar kadosh ground wee je chụọ aja wee na-akpọ Chineke nọ gị ka ntụkwasara obi ụmụnna ịkwọkwa ebe asọ gị the Lord is standing with you in the name na-ekweba Bible see the Lord is the strength of my life of whom shall I be afraid of gee ntị n'abalị a ofu ihe ka ị kwesị iji na ebe a mmeri so na akụkụ mmeri ọ bụ na abụba bara ihe ga-eme anyị chọrọ ndị prayer achọrọ m ka lift all the sacrifices ebe a mara m na ga-esi mee ya ọ bụrụ isi ga whatever a ga-eji mee ya ka ha ncha bịa ebe a because from on this place we're going to set them and place mana nke mbụ ị ga-eme bụ ị ga-ekpe ekpere ị ga-agwa Chineke ebe niile achọrọ aja megide m ma ọ bụ megide mmadụ ọbụla na ezinụlọ m ma nke m fụrụ anya enwe ọtụtụ ndị mmadụ n'ime mmiri ka a tụnyere ya si na ọma ndịrị gị na mma ị nwere ike ịfụ mmiri nwa ị nwere ike ịgbada n'anị mmiri mana Jehova Bible sị ebe ka a ga-ezozụtarị Chineke enweghị. Are you with me? Yes, don't joke with what we are doing here. There are some of you, if you miss this night, you might not get this night again. Open our avenue of every cabin you know, I'm yourself. Nenu marka bochi. Nenu market in Napati. Or to name a work we hammer, aka had your chat. No, not Chineke gozi hagozi. Open our Eduba in Apple, some other baratis here game because as of keep evidence sincerely. Don't joke with yourself. Some of you have been to immorality. Some of you have been to imagine a mega. A man will ever or she one member who know what. Oh, God, never when I begin in a mega. Because my only prayer never. Open an apple line up now. Lift every sacrifice that this sunshine. Nabiana ever. Because God is ready to give his people victory. Amen. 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 Are you with us? Yes, sir. Ebele mbu ige bebe ye yo Chineke no obi ocha gị niile. So onye ọbụla ekechiri ebe a, ị mara ka iso. Mana onye ọbụla ekechiri ebe a Chineke ana ma yo ka atọ ya. Ngwa ka onye na-enye anya mkpọbọ ọbara Jizọs. Ihe ga-eme na ekwensu, ihe ga-eme. Ihe ga-eme na ekwensu, ihe ga-eme. Every sacrifice here. Ihe ga-eme na ekwensu, ihe ga-eme.
When you're not fear the ever, we lose that person. Chidimma. Obuna gbasa enwere case mama ọ dị onwe ko siwe dị mma mkpọ ihe na-eme ina nem na-ekweba obuna fa gbo Chidimma agbasa bịa fụ anyị ndị niile na-aza Chidimma ebe a we are going to locate the case. I'm going to by God's mercy ka anyị gwa gị ihe ga-eme Chineke gwasị na ọ na-enye gị ọgwọ nsọ. Amen. Listen, enwe otu emele ebe a ife ko si esi ịma na enwe ndị abịa ebe a kwubi okwu na ndụ fa ga na-esi isi. Enwe ndị mmadụ na-agbara ọsọ ndị kwesị nyere gị aka na-agbara gị ọsọ maka na agwọ ọgwụ megide gị ga na-esi isi n'ime mmụọ onye tinyere gị aka o kwecha gị nkwa isi bịa isi ị ga-ewenye aka gị bikọsọ onwe gị n'isi ị ga-ekpe ekpere si onye nwere ihe ọ bụla eme megide m ọgwụ ọ bụla agwọgwọgide m n'abalị a ka o bie anya ya saa ya I now stand by the authority of Jesus Christ, the Son of God, to destroy all the powers, all the forces. When they're making them matter up on an oboda, when they're making them go Korobia, the Hagre John Roy Bonata with empty handed. When they're making them like that, when they're making them like that, and when they're 1 week. Empty-handed. I have released the blood of
Jesus Christ. My father, my fighter, fight for me. Fight for our family. I'm seeing a man here. Listen, everything that has been done against your reproductive organ, we declare this night. In the name of Jesus. Daddy na chibo market na nation can borrow monzo. Listen, set the back ageba. And when you hold you get son and never went up. When you hold get so giseba went up. Set the back ageba, look at me. And when you hold get so giseba went up. In the name of Jesus, I declare upon your life, no evil will go with you from here. In the name of Jesus, you are sanctified and preserved by the blood of Jesus. Bible says there is a blood that speaketh more better thing than any blood that can ever be imagined. I declare upon your life, you are sanctified by the blood of Jesus. I want God, so look at me. No evil will go from here. There is no evil that will go with you from here. In the name of Jesus. No evil will go with you from here. In the name of God the Father. In the name of God the Son. In the name of God the Holy Spirit. N'aha Jesus. Chineke onye pụrụ ime ihe niile. Ọkaka ka ebe dị ga-agbanwe agbanwe. Ọ gị bụ Chukwu onye karịrị chi niile. Ọ dịghị chi dị ka gị. Ọ dịghị chi yiri gị eze ebube. Gị ka anyị ji anya isi o nwere onye ọzọ. Ọ gị bụ nnukwu dibịa. Ọ na-abụ agwọsị gbọgharịa. Onye nwe anyị n'abalị a ka ụmụ gị gbakọrọ n'ebe a. Chineke wee na-ebibi ike niile nke ọchịchịrị. Onye nwe anyị ebe ọ bụla ọchịchịrị dị. Ọ bụ na ife bịa ọchịchịrị agba ọsọ. No matter how small ife ahụ ga-adị. Onye nwe anyị ya mere Chineke n'abalị a dị ka anyị kwujuru ebe a dịka ụmụ ife. Onye nwe anyị si na one person ga-achụ 1,000 mana mmadụ na-abụọ ga-achụ 10,000. Onye nwe anyị karịrị bụ ebe a. Anyị dị ọtụtụ. Ya mere Chineke mmụọ niile nke ha kpọkọrọ ebe a. Onye nwe anyị imegide ụmụ gị n'abalị a. Anyị na-achụ ọsọ n'aha Jizọs. Anyị na-ebibi ije ozi ha n'aha Jizọs. Chineke ọ dị onye ọbụla nọ n'obodo oyibo nke eji ejidebe a. Ọ nọ na Lagos, ọ nọ n'ugwu Hausa, ọ nọ na Port, ọ nọ n'Ọnịcha, ọ nọ na ebe a bụ umueze Anam. Ewee jide ya n'ọnụ Chineke na-ebe ka mmadụ aghara ịga n'iru. Onye nwe anyị n'abalị a, anyị ebibi ya n'aha Jizọs. Jehova ihe ọbụla bụ ngwa ọrụ ekwensu n'ebe a Chineke ka anyị na-ana n'iyi. Mkpụrụ ọbụla nke bụ Chineke na-akụrọ ihe ndị ọbụla oke mere ya. Ọrụ aka mmadụ. Ọ ihe mere ka e wee megide mmadụ. Ya mere Chineke anyị na-ebibi ọgwụ niile a gwara agwa ebe a n'aha Jizọs. Aja niile a chụrụ anyị ji ọbara Jizọs nke
nke eji wee chụọ aja kasị aja n'elu obe wee na-emegide aja niile ndị a na-ebibi ike aja niile ndị a n'aha Jizọs. Ọtọ ọbụla ha nwere n'okirikiri a niile onye nwe anyị na-achịkọta ihe niile ebe a. Ọtọ ha niile anyị na-agba ya ọkụ. Ọtọ ha niile anyị na-agba ya ọkụ. Dịka ị gwara ọrụ gị nwoke isi aja chịkọta ihe niile bụ ihe niile bụ alụsị nke e nwere n'obodo Israel. Onye nwe anyị ka esuo ya ọkụ. Ha wee chịkọta ya wee suo ya ọkụ. Onye nwe anyị n'abalị a anyị achịkọtawo nke a na-esu ya ọkụ n'abalị a n'aha Jizọs. Ọ gaghị enwezi ike ọzọ. Dịka mụ na ụmụnne m kwubiri n'ebe a dịka ndị ozi gị kwubiri, otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Onye pụrụ ime ihe niile n'abalị a Chineke dịka anyị kwubiri okwu a, onye ọbụla ga-abịa ịchụ aja ọzọ n'ebe a wee megide mmadụ ọbụla, onye a ihe ọbụla o kwuru n'isi mmadụ a ga-ejide ya n'aha Jizọs. O chere mmadụ ọnwụ ọ ga-anwụ. O chee ka ezinụlọ mmadụ tisa ọ ga-etisa. O chee ka obodo nọrọ n'ọgbaghara ya onwe ya ga-anọ na onye ọbụla o gwuru onunu wee nye ọ ga-adaba n'otu. Akpati ozu ọbụla o butere mmadụ ya nwa ga-abalị ya n'aha Jizọs. Onye ọbụla o kechiri biznes ya ma o kechie ezinụlọ ya otu a ka esi kechie ezinụlọ mmadụ a n'aha Jizọs. Ihe anyị na-ekwubi okwu taa bụ na onye ọbụla ga-ebu ihe ọjọọ wee bịa, onye nwe anyị ọ ga-ebukwa ihe ọjọọ wee bịa. A sị na o ji ebute ya si ebe ọzọ buru ya ka ọ bịa lekwa ya ebe a, Chineke ọ ga-eso onye a wee n'aha Jizọs. Dị ka nkwubi okwu ụmụ gị si wee dị, onye nwe anyị otu a ka ọ ga-adị n'aha Jizọs Kraịst. Anyị esuo ihe ndị ọkụ baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
Gịnị ka ọ pụtara? Ebe Chineke na-achị isi. Ebe a na-afọ ebe Chineke. Ebe a na-afọ ọrụ Chineke. Si ebe ọ na-agba n'abanye. Ọ bụrụ na ọ na-agba n'agba gị Ihe ntarị. Si ebe ọ na-agba n'abanye. A ga-afọ ọrụ Chineke na ndụ gị. A ga-afọ aka Chineke na ezinụlọ gị. a ga-afọ aka Chineke na ndụ gị. Ma anyị na-asị ka eze Chineke bịa. Anyị na-asị ka afọ aka Chineke na ndụ gị. Anyị na-asị ka afọ aka Chineke na ezinụlọ gị. Anyị na-asị ka afọ Chineke na onwe anyị. Oo, ndị na-anaghị otu anyị na-ekwu. Mechaa na ọ na-agba Sị, ma anyị na-asị ka eze Chineke bịa. Wait, enwere isi na-ekwu okwu anyị na-ekwu. Do you know? Enwere mmadụ Jesus. There are people here, they are singing in a way. All your fun are also not fun out better.
the way from Anisha, well on the city from UBA, Mr. Promise. I never come any kind of question that I can address just in 2 minutes. You are welcome. Hallelujah. Hallelujah. Don't Chineke. Don't Chineke. Mwana no kweba. Ife Chineke na tofa goto. I call Chineke aka. Amen. N'ezie obi dị m ụtọ ịnọ n'etiti anyị n'abalị a maka na akwụkwọ nsọ si n'ebe mmadụ abụọ ma ịtọ nọ ka gịnị mere? Okay, I see from UBA, United Bank for Africa, webe. So, ezigbo ohere ka ọ bụrụ anyị nọ n'etiti unu. Ọ bụrụ mbụ gị mmekwa ka ohere a gafee m. Nan, ihe kpata ndị si na mmekwa ka ohere a gafee m bụ na ọ bụrụ na imepe akaụntụ, ị agba moto gaa bank, ị kwụọ na line, ewe mee gị BVN tupu imepe akaụntụ. Mana anyị bụ BVN machine wee bịa ebe a na-etita taa. Ọ bụrụ na ị nwebụ akaụntụ before, ọ bụrụ na BVN before, anyị ga-eme gị BVN mepee gị akaụntụ. Ọ bụrụ na ije na bank imepe akaụntụ. Hallelujah. Ọ nweghị mgbe bankị ga-eji na gị anything less than 1.5. Mana anyị ga-ana gị n'abalị as low as 500 naira mepee gị akaụntụ. Amen. So ọ ga-atọ anyị ezigbo ụtọ ma ọ bụrụ na anyị ga-enwe majority of you mepee akaụntụ. Anyị webalụ ụlọ abakwara anyị uru. Amen. So anyị na-aba n'ime anyị ga-anọ na nke ordinary. I never expect na many of you ga-abịa. Ị gaghị adị n'anyị ọga n'anyị so na-ekwe n'anyị. Beru Jizọs otu ihe. Mama yana ya mungala no ne mloto zimbele mpotoka ngoma mauka na monde kute na semonde oya ne dabilozo lakatola nyoto buna lumuni ne lerigo leri bamundiaka ngamle kanilo ro ndolumaya mbete de musangi ngonoto moya ngobro ngone mamuko ya sama de gomma Benyo to puruni ge musia wa pota. Mbafuala na delezi. Pota na talo to awa die onwe ama lumeme. Sisi na to no wa na gema. Yama lumele mboma bo me to melega. Ama zumudule sina ama zile me tuno nge kando mode naka.
Entonces na belezide na pala wana tambe na gage wana tapro mari. Demo ko besem batane mo lang siapa. Buto ko na pala. Pala wa tamma katanya ko na yulo na wagi wechi ko mo. Ensemble ko ko ya na po ni ma ase. Ko no ne kama na ka. Aye je sigi jo waro na ibo ku le le mo na le gemma. Alu le no. Ole no no na ba. Sine je yoto. Wa ko le wa pam. Wa ko wa ya kaya. Demo ko mo ja tum kerio ko na ne le sine me sa no po ala wi lo no ya ta ko ba. Semari la de ya sia Ba ko le sem ka ju no ko ta na wo re ga na ga ju go murin ne. Di ja to ko ma ka na wo ju kam ma le ma. Orenya to samo ka je wono basia ila yo bola kala wolu ai raga nusia no to ne sia mara semu ni le lu ko ne sana no mala erende le o se va ne mara semu no ha ni mo ne keria mu me ta no ore mala me yo ba bu no am pata ba na pata ka zo ike no se va ne mo ni me ka ta ko se Oruke jobu itozo. Ai muang. Moni ana go me ideri no go ngolo go ba do do. Kisumu na go don do. Nge kisumu sisi wa ga mana mema toro hamma yu me na memo molo mamu. No so na mo wa ka se li we si we ni ma go mo de. Ai mi da wa ni di na o Jesus. Ma boya, sanje ko ne kuwe ne memu. Nada kwa mungu seji bala mbawa, ama la mungu siobu. Aiba mwa, mwade o bengi mwade. Monsu kode mna furu sana mama kwa mwasia Timbabe. Bo mwanzo, sema arode kwa mwasia Mwole ne mwitano wori ne Sineze kusia jenye changwa iropota pata ponamo ongo kujesa nije kuwe nije nje kana chawa na ko kuba maro na munyi ya moroma rodi yako ponanya bitana kolo maro na munyi je moroma no buri no mo dendo kaile tene shineke ai rama no na ko asina mwaji ai no wiki ai mabulo no dili Mbak Warnanya, pasal nama bukan nama beli, beli liwo kuliah begini. Sama dia dia pengaruh yang siloke, kasih lezo kusia Ojanya sebaik naik malam makin lewo dia. Saya karo sih betul. Lezo ku pengaruh menteri. Mana ya terakhir nasi ke dua nata. Mana dia di kain saya. Sia oya dong, sia nanya dong. Lepas ini ke dulai mata. Akan dina mama semaya tu, saya lebih tua dulai karena jama ya orang. Ada jauh mau orang. Saya jadi galau kata. Panalai wajib ni kubeta. Ayah penjabat saya nonton. Makato dito pile si makanawa wa nasi yawa tanana mare kare anana mo kaso jeje ete keteje makata doctor ya ko mosia osia ndio mosia sio mosia sana walo zwa njiawo tala makanama la mosia bosia ne kyenyo lurumaya ande de ko na la sana wa tamile lego Owa kamu apa yang mau apa nova maho, apa nava, ayam ta, gaya jadi lu bukan, apa sedikit, kalau istilah ni, bukan gaya ni baik. Jadi nak beli sih gaya kita, orang lagi mau kalah, ukuran mudi, apa musia, semua rakyat, yang orang dua dulu muncul, beli yang beli kata melagi apa. Malaysia ke sebenarnya orang praise the Lord. Nah, iman understand.
mgbe ọ nọ n'afọ ime aka Chineke kpọrọ ya gwa ya nwa dị n'afọ ya na nwoke ka ọ bụ mana mgbe nwa hapụrụ nna ajụ Chineke ga-eme na-enwere ihe m ga-eme mgbe m na-atụle ọnọdụ a ofu ihe Chineke si ngwa ya bụ iche na mụnwa bụ Chineke hapụrụ ịnapụta nwa mụ mgbe niile nọ skan agwa m gị na ọnwa nwoke ka ibu n'afọ. Are you with me? Mana I discovered that there are some errors, there were some patterns, there was set to go to the negative on me. And the apparent of our own ever, but only one, never again. Somebody thought to never allow. Set back ever mommy and now. Yes, every pattern. You have been able to see better. Can you zoom? Okay. I know be never again. No, I am in the name of Jesus. Listen. Ihe kwesịrị ndụ ya bụrụ ihe wepụrụ ewepụ mana Chineke nyere ya mmeri. Ọ bụ eziokwu na nwa ya nọrọ mana Chineke mere ka ndụ ya fọrọ ya. Anyị wee na-ego m wee na-enye ya na by this time next year na ọ ga-ekwu nwa nwoke na-asọ wee bịa ebe a ife afọ ọma. In the name of Jesus. So shall it be upon you. Nothing will stop it. Your life is bad. I ain't going to go to in the name of Jesus. Oh, my name is Chike only the school. Okay, only one you wish you to be an underdog. When you open a name with that, you show you one. The Lord is fulfilling you. In the name of Jesus. I never think I want to go Ochi. I never think I want to go Ochi. I never think I want to go Ochi. Gana Fankenda, Nankopara, Nankemos. Mama, Chineke wasị m niile eme okwu ọjọọ. Nsa ọbara gị na-enye ọsụmto. Anyị niile niile nwa m ọzọ. Ọsụ niile mere nsị amagọ m. The my colleague in Odnan Uloche, wasị m ha na-agwọ ọjọọ. Anyị ba-adọpụ na Beles bara agwa ndesi ụmụ ile ọnụrụ ebe ba-agwọ ya gasị anọ ba akawakọ baka n'ime ọzọ. Anyị ba-adọpụ na Beles. Wọ́n kọ́ ọ́dọ̀ bẹ̀rẹ̀ ìtàyé ewu bí òun ló sì kò ti gbọ́ agbọ́nà àmàlẹ́ òun. Kóòjì ti dé lóṣù agbọ́nà àmàkà ògùn náà ọba pù. Ọjọ́ ọ̀zọ́ agbọ́nà àtẹ́jì sẹ́ńtì náà ọba pù ọ̀zọ́. Bífọ́ ọjọ́ ìmọ̀tí lọ́sọ̀ òjòjò agbọ́nà àwàlà àbọ̀ ọ̀zọ́. N'aka ndị ó mesigo some days nnọwa sọmụ nọdale na-ekiri fim na fonu. N'aka ga-eti fim ebe emetụ ma ha rụrụ ọnụ. Mama, what is the black one? Never. Only tell me never go to Mama. No woman to go to water. No passing with me and 9 and a 1 hour. I was short of her, so I'm no. You need to go 1 hour. You want the name. Only Madeleine too. Only you. Oh, we never done the. About on the best of the job, about the man, and I can't forever. We may be him now, or what I got. Mamma, kadosh. That's so good. Praise the Lord. Now, what do you know? I think I know that. Or what I know of this story, not about to marry. Or not to one I can see, now I be a Carabana. Okay, bossy. Now, let this was telling one. No, but I live in Nigeria. So with Nigeria, they call the number start and answer which you live in. You will be asked to tell you, send your kadosh grand. No one did not ever natural cause of Talia. Or where Batana kadosh grand. You have a special number. You couldn't let that. Kashina goes there in our house, Jesus. Jesus come, where will you be? When the prophet is open, where will you be? When Jesus come, where will you be? Some nation singing.
Word. And the Word was with God. And Word was God. Thank you, because we know that we have nothing to give, except it is permitted from above. Lord, I am here empty, fill me with your word. I am but a microphone in your hands. Use me, oh Father. Use me, use me, use me. Speak to us, oh Lord, in a language you understand tonight. So at the end of tonight, we have the God to glorify your name. Thank you, Heavenly Father, for having answered our prayer. In Jesus' most powerful, most miraculous name we pray. Somebody shout in the destroy name, Lord. Somebody jump up and shout it! If you're here, you know that God is going to do something in my life. We're not singing no, not Jesus. Hallelujah. Is your wine and Ayana came the beginning? Ayana Kuniana home? Eh? Kalesa Chineka Janebe? Eh? And so came from Ebe Kalesa Chineka. Kẹ̀kọ́ Monte, owó pẹ́ pọ̀ sáà lẹ́gbẹ̀ẹ́ tí lè ká gbé fòtó sí ká náà sọ́nàndùn. Ó sọ́nàndùn kọ́ gàbíà. Àlẹ́sẹ̀ tí lè kẹ̀kẹ́ náà ndùmọ̀ bí náà ndùmọ̀. Àlẹ́sẹ̀ tí lè kẹ̀kẹ́ náà ndùmọ̀ ní ẹ̀kọ́ náà kùtì yẹn náà ndùmọ̀. Ẹkú bí ẹ mọ̀ ọkọ̀ náà sìgì náà bàlẹ́ à. Àlẹ́sẹ̀ tí lè kẹ̀kẹ́ àbíà náà ndùgí ó. Gíní pa àlẹ́sẹ̀ tí lè kẹ̀kẹ́.
Alaeze bụ king's domain. Kingdom is king domain. Ebe eze bi ebi. Kingdom of God. N'oge ọna na-enwe enwere asọrọ na Nigeria. Asọrọ bụ ebe Nigeria president nọ. And alaeze Chineke bụ ebe Chineke n'onwe ya mere gịnị nọ. And alaeze Chineke a ka ị na-asị ka ọ bịa. Kingdom means king domain. Then what is the kingdom of God? The kingdom of God means Lakatukeperede baladabash. I na Chineke nke mmụọ ụbọchị ọnwa bidoro. Like kingdom come on God. Kedu ihe pụtara bụ alaeze Chineke ịbịa? Alaeze Chineke ịbịa bụ ihe ọ pụtara bụ na kingdom come bụ let your kingdom be established here on earth. The kingdom come means let the kingdom be established here on earth. Alaeze Chineke bụ n'elu ka ọ dị, mana anyị na-eme request, anyị na-edegara Chineke leta, wee na-asị Chineke ka alaeze gị bịa n'ụwa, ka ọ bịa n'ụwa. Hallelujah. The kingdom of God is the Kobiabo. Let your presence come. God, come and dwell on earth. Come and dwell among men. This is the simple prayer we have been praying since this month began. Mana lezi Chineke aga-apụta ihe na ndụ gị n'aha Jizọs. Ihe ọzọ pụtara bụ the kingdom come means God come. Hello? The kingdom come means what? God come. The kingdom come means that glory, power, beauty, majesty come. The Bible says in verse 13 of where we are reading, somebody should read verse 13 for us. Shakapalabaragadophia namoipiana senko brehatash. Likum behelas, ekapopian elias. Manko koto prehatas kipovi hande. Manto kotos antibrevanash. Matthew 6 verse 13 please. Yes. People, I am going over time. Praise the Lord. Hallelujah. Matthew chapter 6 verse 13. Enwebela anyị n'ime ọnwụnwa, kama dọpụta anyị n'aka ajọ onye. N'ihi na ọ bụrụ na unu agbaghara mmadụ ndahie niile ha, nna unu ga-agbagharakwa unu. Go to the second and last line of that same verse. Second and last Line of that same verse. Now my translation of it. But deliver us from all evil. For yours is the kingdom and power and glory. Upon our lands, the prince and the princesses in the kingdom, we operate in power and the glory of God. That we operate in power, that we operate in God's glory. Thy kingdom come, for thou is the kingdom, the power and the glory. Thou is the beauty. Thy kingdom come means God take over. As in the kingdom of thy kingdom come means what?
God take over. Dancing. Abona as a Togi church. There were some people as an educator. And the Bible says, thy kingdom gonna be done on earth. And Abona Alaeze Chineke agbadata n'ụwa ebumnobi Chineke emebe n'ụwa ebumnobi Chineke emebe na ndụ gị. Thy kingdom come means your light shine, but the Lord is the light himself. Ọ bụ na Alaeze Chineke abịa enwe ndị a na-ene anya na ha ga-ebido chiba n'ụwa. The archangel will come from heaven here, from heaven to earth, to serve God and worship God on earth. I don't know whether you know the prayer you are praying. See, some people they some people they follow up. Some people they Sunday school. Man, beyond your thinking, only beyond what you are thinking. Where are the men? Get it. And God's kingdom is not going to be here for God to live here. God's kingdom is coming for the kingdom to be handed over to men. Oh, man, hand that kingdom over to. And when I hand over to me and you. And the Anam doing a lot of things. And what open a God in a desert, he cannot be able to do so. When the kingdom of God comes, revival comes. When the kingdom of God comes, there will be a restoration. When the kingdom of God comes, righteousness reigns. When the kingdom comes, everything will be alright. Yeah, na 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 na. Yeah, na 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 na. Yeah, yeah. Look, when the kingdom of God comes, this one, the warriors, the heavenly warriors. This one, and there will the Son and the Holy Spirit. They are coming to rule here on earth with the Lord. Hi, because you keep on up with the normal school. No one so. Wow. Hallelujah. So, the captives shall be set free. The captives shall be set free. How many captives? All captive. All. Obro Madanabo. Obro Madato. The grand of Nabo, I say, in case on under the top of it. Unless the Ghana, Deronta, Oburi, who taking it, the Bebeloa, and God, Obuna, let the Ghana, don't get younger. He opens up on us. He has a one, a minute, but not going to be a war. He has a minute, people worship. People are there, man, and then he has a look on a hundred of Chineke. So, Obu Nebu Chineke. Ndị mmadụ ga-amalite ifebe Chineke. Ọ bụrụ na emepe uche Chineke, anyị ama na-atazi afụ ije bụ aja. Ọ bụrụ na emepe uche Chineke, anyị ama na-atazi afụ ime target ebe na. Somebody na-agwa m one day, yesterday, ọ sị m na enwere ụbọchị ha nọ.
awepụta si ebe ha jere gbata ọ bụ na awụnyelụ kemikal na mmiri ba na-anwụ ya bụ ebumnobi mmadụ uche mmadụ ọ bụrụ uche Chineke. Ana ọ bụrụ na alaeze Chineke abịa, alaeze Chineke Baịbụl sị na ọ ndị dị ike na-anọ n'alaeze a. Ọ bụrụ na alaeze Chineke bịa, ọ ga-abụ n'ụbọchị awa na mmadụ ga-anọ unknowingly to you that you are now a priest, unknowingly to you that you are now a princess. Man, not that you understand what is going on here. Even a member, we are not coming here. Just like that. We are coming here for the will of God to be done in your life. And the God's will must be done in your life. Hallelujah. In all remember, you are here to represent people. Who are those people? Your family members. You are here to present your destiny, your future to God. Hallelujah. Amen. I had a paper. Last week. No. I had a paper. Last 2 weeks. No. We are coming here to do it God's way. Hallelujah. Yeah. God's own way. God's own way. God's own way. Say God's own way. Say no dictionary. Say no dictionary. We want to pray. Ilako behensana. Oye limozi amado. Amoisiana. Awetie. Somebody never one lady nanoro with you. I'm on my board. He called your phone. I was complaining to you. Now singing. Now, although no Java go for you went at a village, Mana Yabo, only the Mosena Madu de Kele. With you, and won't go make a bone.
ọ na-emezi ka onye isi na-adịzịrị mma ọ kwụsị ọ bịakwa ọzọ ọ na-akwụsị ọ na-abịa bịa n'aka ma bịa n'aka ma bịa n'ebe nna bịa n'ebe nna bịa n'ebe nna. Father wants to correct everything. He wants to correct everything. He wants to correct everything. He wants to correct everything. Every abnormality. Every abnormality. Every abnormality. I'm with you. How would you know that God has started doing something in the life of your brother? By receiving another phone call that all is well. All is well now. All is well. All is well. Thank him, thank him. He has started the work. One of the things that pains people now. Sometimes the big man will get out there for one prayer point and the man will pray the testimony. All because some understand what is going on in the realm of the spirit, some does not understand. Only him can do it. Only him can do it. Only him can do it. That we stop them tonight. We stop them. You open a chore ko Cynthia. You open a chore ko something woman now. Makanawa roko na kadosh ko. Makanawa roko na Allah. Makanawa roko na Allah. Aya bilas toni wena. Me pon ke wacheke. Na aya bilas toni wena. Aya bilas ko wena. Aya bilas wena. Thank you. Anyị ekele gị maka ndụ nwanne ọnya na nwanne ndị ọzọ n'ebe a maka na distance is not a barrier. Ọ bụla ị chọrọ ịlụ ọrụ Jehova ị na-abịa lụọ ya otu o si dị gị mma. Ọ bụrụ na ị lụọ ya na mmụọ mmadụ ejiri ọnụ ya kwupụta ha na omego ya. Negonu ka ịfụnanya gị n'ebe ndị a nọ si elu ka mmiri. Phone call ọzọ unu ga-enweta bụ na ụmụnne unu na ọ dịgoro ha na mma. A ga-asị gị now all is well. In the name of Jesus. Thank you, Father. Thank you, my Lord. It is well with your brother. It is well with them. It is well with them. It is well with them. Thank you, Father. It is well. It is well. My decree, it is well. It is well. It is well. Your destiny shall never be scarce. Shall never be hacked. Every destiny helper, hackers, will destroy the assignments over your life.
You shall rise and shine, for your light has come. Arise and shine, for your light has come. And nothing shall stop this light. Nothing shall stop your light. Thank you, Father. In the name of Jesus. Thank you. Anyagale ti Jerusalem padadi. Odiye betura kati metu kuwe metu mboro. Anyagale. You power from the pit of hell, I command you to step here now. By the count of 7, I am not here to negotiate with you, for the kingdom of God is here to deal with you. Number 1, 2, 3, 4, 5, 6, 7. Thank you, Jesus. Thank you, Jesus. It is settled. It is settled. Settled. I don't know how we are going to do this now. Now, somebody, now the husband, Eweka is where the thing does. Dinner, your husband then where discussion. Come just here now, look. Come where more time. Come just here, look. Come this. That somebody said that kadosh ground is a healing ground. Yes. And here have healing. Hey. As for we're healing. Now, you're not grown man. Man, as for when you open a bar, now someone come out here. In a someone come out here. On you are put up and alumado only in the bar. In a someone come out here. Maybe name will go mana on this okay. Come out here, please. There are some 50 of you here. No one has your teacher. Just keep quiet. Jehovah Nabia. Na Jehovah Nabia. Na Jehovah Nabia. I want me to take a song. Every check and a song from my neighbor. Na Jehovah Nabia. Na Jehovah Nabia. Na Jehovah Nabia. That is number 1. Na Jehovah Nabia. Oh Nabia, Kososa, Biko Cheria, Biko Cheria. Jehovah
Jehovah Nabia. I see when you wanna shout it today. Jehovah Nabia. Shout it today, Jehovah. I see when you wanna shout it today. Jehovah. I see when you wanna shout it today. Jehovah. I see when you wanna shout it today. Jehovah Nabia. You wanna shout it today. Jehovah Nabia. Receive your baby. Your womb shall carry your baby. You wanna church today, na Jehovah Nabia. You wanna church today, na Jehovah Nabia. Everyone is talking now. Everyone is checking out here. The sickness going out of somebody. Everyone now. Okay. Everyone is digging out for the sickness. Everyone is moving now. You wanna church today, Jehovah. Because I get out. You wanna church today, na Jehovah. You wanna church today, na Jehovah Nabia. You wanna church today, na Jehovah Nabia. Church today, na Jehovah Nabia. You wanna church today, Jehovah Nabia. Lift your hands wherever you are. Let there be silence. There are some matters that I want to treat now. And when that couple of one each teacher, and when them man of the teacher. When I was not a lifetime minute, I was not a lifetime minute. There are tears the Lord is clean of this night. 2, 3, when they do 5. Some of you tears will be come out from the eyes. Incorrect. Don't hold it. Don't hold it. Let Kadosh Samelo Shadaba. Let Matos Kamarado Shadaba. Let Alebele Katoreba. Let Balabala. Limosina. And let Tanamere. And let Tanamere. Let Alebele Katoreba. Let Alebele Katoreba. Let Bramosa. Let Brataraba. And let Tanamere. Limosina. And let Tanamere. Let Alebele. And let Alebele. Jesus. You wanna show to today? You wanna show to today? Leprakataba. And when you go to go, Lepranosataba. The Lord is bringing it. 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 The Lord is coming here.
grace. In the name of Jesus. You know, you never either not walk Where are you? Where are you? Some people can afford somewhere. Le kato shapa brakata. Le kato si brakato shana brakata. Le kato si braketo shana brakata. Le kato sape kato shana brakata. You are more than what people call you. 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 You are the same yesterday, today and forever. You are the same yesterday, today and forever. He carried him sinable, she came. He carried him. When you give away, Everybody check and say how to go. People never know what to do. And when you're here now, check yourself now. If you put that all this here, the lump is no more. Is anybody here? Le kato sakarabatu shadada. Idi ebube. Nani marama. Ikari yes. Everyone now check the hands together. Idi ebube. Nani marama. Ikari yes. Okay, mom. Idi ebube. Hey marama. Ikari yes. Jehovah. Idi ebube. Nani marama. Ikari yes. Nani diebube. In the name of Jesus. Can you name an ankle, left hand? Can you name an left stomach? You. Let's be here, yes. How many of you? 2 of you. Thank you, Father. Check it. Check it. By the power of the Holy Ghost, we command it to disappear. Come here. Let the living waters come and fill this place. In every situation, that has troubled my life, all my cares and burdens unto thee I am.
Come out. Oh God. Place your hand upon the place. Your right hand. Thank you, Father. Father. Place your hand upon it. Your right hand. Lift your hands, place your hand upon your head. Spirit, every man I touch you again future judgment of death. I can go back and man I talk never. But only one give chance, just because someone can listen. I give chance, only one give chance now. No die, I will not die. Pray. But there's a reason why I want to disguise this prayer. I want to forgive you, or whatever. One lady, Naza, or one Nazi, please come and present it. That is why I want to pray this prayer this way. Rush to this place. You are looking for it and it's no more. Because the last time, I know the nurse is here. Nurse, that is why I case. One nurse never. Let it be tested, please. Amen. All like Anna, really. I took a testimony about our dad. Yes, sir. Yes, sir. Let her go shut up on a bagada. Igene yakubile mama bela hele oro bela amara igene yakubile
urge one. The urge will to take your life. I declare upon your life. I receive. I rebuke them away from your life. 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 In the name of Jesus. Has that testimony been verified? Eh? Verify again. What is lost? Okay. Father, we give you praise and glory. In the mighty name of Jesus. I know altar and non and void. We declare it non and void. In the name of Jesus. We must set the back again back. I will call every father of God here. Set the back again at this altar. And we're about 15 families here. What is affecting you? But here we listen now. And when the limitation is set, listen now. And the Ununi and one get to that limitation. In a back, some of these people you have been crying in a bumbo, car, a batako, Karen Nugget, my name was Sambo, Nugget, a bumbo, or Sambo, no women. There are some of you, your father, Cadendo, there are some of your father is dead. But at the center of the story, when everything that has happened to your father, that limitation, and one affair. This night, when you want to be here, set back in the altar. I'm not going to make it again. I'm not going to make it again. I'm only here to let you out. Mana, I will open a riacha. After I have Jehovah Nisi. Speak to God. Speak to God. Atani na to make them do anye. Atani simpam, atani simpam, atani simwanem. Ira fande le aba papa kita. Onye wa aine kubi, aina yasaya. Lela ba katos oshatabara. But whether we pray for them or not, Father, take over. If one of them were 5 people, each of us, not among us here. Father, we pray, may their gift manifest. In the name of Jesus Christ. Ịgwakwara m na enwere ndị nọ ebe a mmadụ a na-emekọta fụ onwe ha ka ha bụ iru ọzọ na-abụrụ iru ha na mmụọ. Onye nwe anyị ofu n'ime ha mmadụ agwaghị ya na-emekọta ọ dịka iru echenji ọ bụrụ iru ọzọ entirely. Father, deliver them. Father, deliver them. Father, deliver them. In the name of Jesus. Onye nwanyi enwere onye nke ọzọ a na-emekọta once in a while ofu akụkụ arụ ya na-atụ oyi. Father, heal that person. In the name of Jesus. Many issue has been brought before you. Anyị ebutago nsogbu ezinụlọ n'iru gị. Anyị ebutago ndịandịa n'iru gị. Onye nwe anyị ebutago ọnwụ ike n'iru gị. Maka na n'ime ndị edepụtara aha ihe ndị a na-eso ọtụtụ n'ime ha. Ebutawo ebobe elekere n'iru gị. Mana Jehova bịa mere onwe gị aha. Ị gwara anyị enwere nsogbu ga-abịa ebe a gaa na otu ahụ. Isi anyị na ọ bụ na nne gị ndị akpọrọ n'aha gị ga-enweta onwe ha ala kpee na ị ga-arịọ, ị ga-anụ, na ị ga-agwọ. Chineke gwọọ ana ndị a. Onye nwe anyị ọlta ka anyị nọ wee na-ekwubi okwu na-egbogo mkpa. Ebuniwo isi mmadụ elu. Emewo ka mmadụ bụrụ onye ọhụụ. Onye nwe anyị arụgoro mmadụ ụlọ na mmụọ. Onye nwe anyị mmadụ agbabago moto na mmụọ. Onye nwe anyị mmadụ enwegoro di nke ya na mmụọ. Onye nwe anyị ọtụtụ ndị egwugoro nwa nke ha.
onye nwanyị o nwere onye nọ ebe a na-achọ nwa nwoke na-achọsi ya ike ha dị mmadụ atọ ọ bụrụ na ị nọ n'ebe a before Abasia try to see us, let us pray for you before this altar. Mmadụ atọ a na-achọsi nwa nwoke ike ị ga-abịa anyị ekpere gị ekpere maka na nwa nwoke na-abịa. Chineke ga-ekunye gị nwa nwoke ahụ n'aha Jizọs. Onye nwe anyị nara ekele maka na ibugoro nsogbu ezinụlọ. Nara ekele Jehova n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe ga-emekọta bụ m ga-enyere aka aga onye ọbịa ị ga na-march to our fathers ị ga-abịa otu ebe a na-anointing gị it's anointing service. Anyị na-ekwughị okwu na aja niile a chụrụ megide mmadụ na na-emebi ya. Are you with us? So it's an anointing service. So ị ga na-akpọgote to any of the fathers ha ga na-anoint your head. Na-eme ọsịsọ na-akpọgote they will be anointing you. Naga, let that Levant give us powerful renditions. Let there be line, yes. Let that don't rush now, take it easy. Bye. just stand in line. Stand on the line. Honor, majesty, belongs to God. Amen. Glory, honor, majesty, yes sir, belongs to God. Amen. Honor, majesty.
Bring up.
Nina ega kruchile kake bobrino. Hallelujah. Iye chile kama itime nando ke umuna ka obuna ga kusia. Somebody tone ko emme ba. Iyo obuna handi be ni ma roge ni ma foge ni men doge. Na embu usowe na ya. Onye nwa na me ka oputa na roge. Onye kona oputa na roge. Agwonso sinonye chile ka anyi me ka opuo n'uru. He who the Son of Man set free shall be free indeed. Your freedom shall be permanent. In the name of Jesus. Your freedom shall be permanent. In the name of Jesus. Gente, among the band, I tell you, I'm not going to be able to. Only one in the person are going to put and the way I asked. In the name of Jesus. We give God glory. Father, we thank you. Lord, we thank you. Oh yeah, take it. Thank you, Lord. Thank you. Manifest. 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 Let this power manifest. I join my faith with faith of our daddies here. I pray. You must go. You must pull down mountains. You must act like Gideon in your family. Amen. In the name of Jesus. Liver. In the name of Jesus. Liver. In the name of Jesus. Amen. Hallelujah. Onye mwanya go sigi. Onye mwanya go sigi. Mwakubara ya koso. Hallelujah. Aina cho kanye chikota ubua. We thank you for your patience. Because Obona, you can be finished with them back and upon. Make sure you finish with them. Because Aina, Amapara Gopana, Obona, Ebonye, Aruna Day, Obonye Funanya, Gurumiro, Gunare, Guruna, Mona Begi, Aimole, our clothes, and we sticker the above. Please buy and paste and obey every session in Kenya into Zakani. When you want to go see a Basilica de Mona, Naha Jesus. Next one is the Nation of Kemaka on one furrow. Marika, she is saying to Zaka, I get the aspects. When you want to use Uruso, when you want to say, I get the aspects of anointing service. Mana, she is saying to Zaka, Mana, also, yet or even Italian on your banana, over fuel, or Okada. As far as the Lord wants us to pour fuel in it. And hallelujah. Are you with us? And I shall Dika Sekayaka Kani Neraka Funa all be possible. I don't know how we're going to do it. Please bear with us. One will empower one person. Maybe at once a month. God will help us and give us wisdom. We will unleash how the Lord has helped us in planning of that. This morning, their offering that put blessings when you are Jesus. When we open door, what I hear in your what the reference near Sinona, that pulls us to rock and Jesus. When my hand here. Papa, I get John with the testimony here. Oh, why? Never cook a hundred, you might hear a habit of the Rana. Oh, why? On Jordan came on that for now soon, but I'm all game offering this morning. One day I have to do also. Oh, why? You can enjoy for now, still one day. Oh, why? You can enjoy for now, still Nah, Jesus! And can I drink it? Cannot bring me any. Nina, I'm by Borogin,
onwe anyị gọzie aka niile ga-enye aka nke na-enwekwa n'inye gọzie ka n'izu ọzọ o nwee ike inye n'aha Jizọs. Daalụ Chineke ọma n'ihi na ị zara anyị ekpere a site n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Dịka ndị abụ na-abụ ha na-agbagọtazi maka ịbịa drọp ya offering. Ịfụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ tinyela anyị ugbu a na mgbe niile. Amen. Ọ bụrụ na abịa gị na-enwe ọṅụ na Jehova emegoro gị ihe ukwuu. Lote na enwe kadosh water, buy it for your friend, buy it for your family, goro onye ịfụnanya. Biko ndị July, lote na Wednesday na-abịa abịa unu ga-abịa eto Chineke mma. Mbọsị ụka anyị ga-cross over to new notes n'abalị ebe by 8 p.m. Make your step available na St. John's Anglican Church. N'ime ụlọ nsọ Chineke. Anyị na-ekele gị. We bless every member of Kadosh family. It is well with you. May the Lord bless you. May the Lord keep you. May the Lord honor you. In the name of God the Father and of the Son and of the Holy Spirit. Thank you for loving me too much. Thank you for loving. Thank you for loving me too much. Thank you for loving me too much. Thank you for loving me too much. Thank you. Thank you for loving me too much. You are the mighty God, the great I am.